Go like this. Go like this. Let Mrs. Martina Chukwuma. On again, is in a Benaya. I am a simple quadra. Guide again, Mama. Guide a little girl. Read again, Mama. Guy.
Gabriel Chukwuma, Gabros International, na Chief Innoson Chukwuma, Nnewi, Innoson, ha na ndị na-abata nkịta anyị na-asụ n'ọnụ. Biko ndị ọgọ na ndị ọbụla ụmụ anyị na-asụ n'ụtụtụ ezinụlọ ndị anyị bịara be ha ka unu nagide anyị. Ọ bụ eziokwu na anyị abịara n'oge mana ọ ife batalịa. Ada unu nwaanyị bụ Martina abatagobe unu ọnwụkwe ha nwụkwe ọ nwụrụ n'usoro kwesịrị ka ọ nwụọ ọgụ ahụ ise mara otu ahụ o kwesịrị ka a kụọrọ ya aka na ọ dụrụ ofele. Biko Jalu anyị na-achọ ka emeghe akpati ya ka ndị be ha bịafuo nwanne ha nwaanyị anya ikpeazụ. Ha fụcha ya anya ndị ga-egbu akwa ebe egbuo akwa ndị ama egwu akwa ebe so anyị jee na be die gbuo akwa anyị wee buru jee ụlọ ụka wee bata n'ihe ya anyị wee chele ụlọ echi niile. Anyị kelele ụnụ ri na anyị si n'ude wee n'etu unu si nwee ndidi wee nọgide ebe a chele anyị kamgbe ụtụtụ. Biko Gabros na Innoson na Chinyere ada mama ha na-aga ka ha fụ nne ha anya ikpeazụ etu esi eme. Do ama ụmụnna ụmụntalọ ha nọ. Ada ụnụ nwaanyị nọrọ ọgụ afọ ise mara otu ahụ 101 years echekọ ọnụ ya. Anyị ma na-etu Chineke si wee debe ka o si wee nọ wee chịkọta ọnọdụ ya. Etu esi ekwu ngwongwo jefu mama ọ bụ na eso eje n'igwe ife a na-ekwu o ji jee n'igwe ya gba mmadụ jee jisi ikenu 101 years ọ ife ọ bụ abụ ọma 90 verse 10 bụ na ife anyị nwere na ndụ a 70 years ma site na enyemaka Chineke anya nọ 80 mana mma nọrọ 80 nọ 90 nọ 100 makwa otu arọ.
ọwa n'ụlọ ụka onye ọbụla ga-agabazie na St. Michael the Archangel nke dị na Ndedebe Ichemma traffic light side. Ebe a ka onye ọbụla ga-agaba, ebe a ka a na-aga iche karịa.
Glory to Jesus. Glory to Jesus. Glory, glory, glory to Jesus. My Lord Bishop Jonas Benson, I congratulate you once more on your nomination as the new bishop of this diocese. May God continue to direct your footsteps, continue to be with you. Because you all pray for us, but we too should pray for you, clergy, because we need it to be able to walk in God's vineyard. So once more, congratulations. The priests here present, all the clergy, I salute you all. Her Excellency, the wife of the former President of the Federal Republic of Nigeria, Dame Mrs. Jonathan, I salute you, ma'am. Thank you for coming to our state to commiserate with our dear brother. Let me also salute the senators here present. May I also bring the former governor of our beloved state, His Excellency Dr. Peter Obi. My bad, Your Excellency. I just remember that I saw you a while ago. May I also salute the senators here present who serving. But we understood the difficulties. And I said many good things in that brochure. Solomon will tell you what we said about him. And you were ready people will translate it, I'll say it in Igbo. I know Ogori and Ogori now. I am about it at the Kanye. Now, when all these boys taking these things, they are because things don't look up. Thank you very much. Your Excellency, governor of the wife of the governor of Anambra State, thank you. Send me well to the governor. You know, we appreciate him. If for nothing, for the airport. Anyị ga-achọ ndị niile nọ na Central High ebe a ụlọ bụ ọnụ ụzọ ndị fada ka anyị pụwa ozugbo ndị nọ na Anabi pụtawa. Ọ bụrụ na na Central High a biko nyefee n'ụzọ biko ka anyị wee gaa.
Film Ghana,